All right, ladies and gentlemen, my name is MC Chiklas, and I will be live on the 24th and the 25th of November 2023 at Ogidi. Ebe a na-echi nnukwute mmadụ echichi, onye nnukwu maka ya bụ the Ebo High Chief John Chukwuemeka Agbakọba, eji amaatụ nke iziri Ogidi, ọ ga-ekpo ekpo. You are all invited. Just carry your family members and come because do it go get level. Thank you for banking with us. Taa unu ga-amazi na ọ mụ akwa ka a na-akpọ Igbo boy ma enweta Igbo boy anyị ma ebe eri mgbe ọ dịrị ebu a achọrọ m ịpịa nkwụsị echi sie mpa anyị a efuru ochichi na nke Igwe Palace Ogidi ha awarabazie na our ladies nke Ogidi na unu kwesịrị ịma n'ụlọ ada just ilu eju esa direct ego mgbe ọta n'aka ozupụrụ ezu ebe ahụ nọzi wee pịa ngaji n'eze ebe makwasịkwa tekapụ eze go that kind thing ebe ọ bụ ị nọrọ iri nwụọ nwa nwere nwee joy nna nwa nakwa di ya life ọ bụrụkwa wine ọ bụla ogodo ile ọ bụ na ịfọrọ ndị eme na oyi ebu mmụọ aka gị na-eke chọpụ nti ya alụ mgbe echefukwana echefukwana ị na-aga ike jiri ngaji kolokwa akpa ejido onye nnu echefukwana ka ọ dị. Onye ga-echi ejiamatụ echichi a bụ Igwe Eze Chụọmagha. Mụ ga-amazi na osisi ụmụ otu just that day zọ ya na mmadụ niile na-abịa, ma mụ asef anọ m ebe a bụ onye rie ezigbote nri si m ga-amazi na Anyị naba anaba, anyị chebe echebe, anyị naba anaba, ofu obi ka anyị ji eje n'agha. Anyị chebe echebe, anyị naba anaba. N'elu n'elu ụwa si adị elu, ịmara ihe chi ga-abụnụ ehihie n'olu ego.